Bishop ụka Anglican Diocese Agụata Right Reverend Samuel Ezeofor akpọkuola gọọmenti etiti ka a wata ọgọdọ tete n'ụla mụrụ anya dịka azụ iji wee tụpụta atụmatụ dị iche iche ga-akwalite ọnọdụ obibi ndụ ndị mmadụ. Ya bụ akpọmoku pụtara ihe n'ozi Bishop ziri na agba nke mbụ sinọdụ nke Diocese Agụata were ọnọdụ na St. Thomas Parish Umuchu Council Agụata. Chukwuemeka Modelim ka kolu aka n'isi. Bishop Ezeofor chọpụtara na ụzọ gọọmenti etiti si agba mbọ iji hụ na akụnụba nke ala anyị bụ nke na-adịghị mma bụ nke ga-adịzi mma n'ọdịnihu bụ nke na-adabaghị n'ihi na ọ ka na-ebutere ụmụ Naijiria ihe isi ike ya nakwazi ụra agaghị n'anya. Ọ gara n'ihu wee mee ka amata Bishop Ezeofor onye bụbụzikwa onye isi oche otu ndị na-agbasa ozi ọma na Naijiria mere ka amata na onyeisi ala anyị bụ President Tinubu bụ onye nke nọgoro otu afọ n'ọchịchị ga-agba mbọ chọpụta ụzọ ọ ga-esi dozi akụnụba Naijiria ka ihe dịrị ụmụafọ Naijiria na mma ma benatakwazịa ahụhụ a na-ata. Na ihe gbasara Anambra steeti, Bishop Ezeofor kelere aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo maka mbọ ọ na-agba iji hụ na steeti a bụ ọkaibe n'ihe gbasara mmepe na-eweghị ego ọbụla ma kelekwa ya maka ime nke ọma na ihe gbasara ọrụ okporo ụzọ, agụmakwụkwọ, inye ndị nkụzi ọrụ nakwazi ndị ntorobịa igbochi mbuze na steeti a na ịhụkwazi na a na-ekpopụsị ahịhịa na steeti a ma hụkwazi na a na-eme ihe n'usoro iwu siri kwuo. Ọ gara n'ihu wee kelee onye ji ọkwa chanselọ nke dayọsis ahụ bụ Maazị Peter Obiora na mbugo ebugoro ya n'ụlọ ekpecha na Naijiria n'ala anyị. N'okwu nke ya, onye jiburu ọkwa Archbishop Ecclesiastical Province nke Niger ma bụrụkwazi Bishop nke Ọka Diocese bụ Most Reverend Alexander Ibezim nakwazi ogbo ya nke Amiche Diocese bụ Right Reverend Ephraim Ikeakọ nakwazi Bishop nke na-elekọta Ọgbaro Diocese bụ Reverend Prosper Ama kọwara isiokwu ya bụ ọgbakọ bụ nke edere dịka God's Ark bụ nke dabara na ihe a chọrọ n'ihi na ọ ga-eme ka ndị ụka na-agawanye n'iru na-efe Chineke n'ime mmụọ na eziokwu ma mekwazịa ka okwe ha si ike. N'okwu nke ya, onye isi oche otu ndị Knight na ya bụ Diocese bụ Maazị Obiora Okeke nakwazi onye isi oche otu ụmụ nwanyị na ya bụ Diocese bụ Odoziakụ Gloria Ezezika kọwara ya bụ ozi Bishop kwuru dịka nke ga-akpalite mmụọ ndị mmadụ n'ebe efemchukwu ha dị ma bụrụkwazi nke ha ga-agbasa na ụlọụka ha dị iche iche ka ndị mmadụ n'ebe ahụ na-efe Chukwu ma kwudosi ike n'okwukwe ha. N'aka nke ya, onye isi oche okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a ọ bụ Maazị Somtochukwu Udeze nakwazi odeakwụkwọ ụlọ ọrụ na-ahụ maka mgbasa ozi na azụmahịa na steeti a ọ bụ Maazị Chinedu Ike tinyekwara olu na ya ma sonyekwa na ya bụ ọgbakọ. Ihe karịrị bishọp 20 nakwazi onye jiburu ọkwa Archbishop nke Province of the Niger bụ Most Reverend Godwin Ọkpala na onye na-ahụkwazi maka mgbasa ozi na ya bụ Diocese bụ Maazị Abụchi Nwaọzọ nakwazi ndị ọzọ sonyekwara na ya bụ ọgbakọ. Site n'Umuchu, abụ m Chukwuemeka Modelim.